Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe ọzọ Uruagwụ chọpụtara na ndị mmadụ, ndị obodo ejupụtana na be ya, o were nwayọọ meghee ụzọ, were ọfọ ya pụta, ma gwa Nzeka ka ọ hapụ iso ya pụta. Oge ọ pụtara, ọ rịọrọ ha ka ha biko chọta nwoke ahụ ebe ọ nọ, gbuo ya, n'ihi na a hapụ ya o dula ọtụtụ mmadụ na be ha mmụọ. Ha kwere n'ihe o kwuru, ma gwakwa ya ka ọ hapụ ha na ya, ma gbaghachikwa be ya, n'ihi na ọ bụrụ na anwụ magbuo onye a na-akọrọ ede, ị mara na ọrụ a na-arụ enweghị isi. Ọzọ Uruagwụ baghachikwara be ya were na-aṅa ntị mgbe mkpakara ga-amado ọzọdimgba. Ọtụtụ n'ime ndị ahụ na-achọ ọnwụ ha n'ọba ọzọ Uruagwụ mụ ọkụ na-achọgharị ya ebe niile n'ọba ahụ. Onye ọbụla ji nka were na-achọ ya, maka ọ dịghị onye n'ime ha maara ebe ya bụ akpị zoro ma bulie ike ya elu na-achọ onye ọ ga-agba. Ọnwụ ajọ ese na ndị otu ya nọkwa n'ime ọhịa ebe ahụ ha zoro, were na-anụ mkpọtụ dị iche iche ndị dagburu na-eme mgbe ha na-achọgharị ọnwụ ha. Nnukwu ụjọ ji ha ebe ha nọcha. Ha amaghịzi ihe ha ga-eme maka ha maara na ọ bụrụ na ha ewere abalị ahụ lawa, nnukwu anụ ọhịa na-egbu mmadụ nwere ike imesu ha n'ụzọ, ma ọ bụ ndị ajọ mmadụ na-akpagharị na-achọ isi ha ga-egbute nwekwara ike were ha gboo mkpa ha n'okporo ụzọ. Ha sịrị na nke kacha nke bụ, ọ bụrụ na ha siri ọnwụ laluo ala ukwu, a ga-ajụrịrị ha ese banyere Nzeka na ọnwụ ha. Ọ bụrụ na ha akọwaghị nke ọma gbasara ha, obodo ha ga-elewa ha anya ọjọọ. Ọ bụ ihe ndị a kpatara ha jiri kwekọrịta na ha ga-anọ mara ihe ndị dagburu n'ọnwụ ha ga-eje n'otu Nzeka kpọ ha si gbaa ọsọ nke ya. Maka otu nwoke na-agafe akwa mmiri, mma ya were daba na mmiri. Nwoke ahụ were kwuo ọbọ ya tinyekwuo na mmiri, were sị na ọ bụ mgbe ya ga-agụrụ mma ya ka ya ga-agụrụkwa ọbọ ya. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metere. Ndewo, ka o mesịa.